mechara odogwu n'ọja dụrụ unu niile na mgbe ọkwa niile onye ebe nsi ejeje onye ibe ji akọwa mana ibe mbịara ka nke n'odogwu ibe mbịara ka nke na-alụ obi na-agụ ike nga na-abụ njeje bụ ejoru onye dịka mgbịrịgba m nwa na-ahara n'isi mgbịrịgba m na-ahara n'isi odogwu mgbịrịgba m na-aha n'isi alụ obi na-agụ mmụọ na-agwọ ya enye ego akụnyere nna n'ụga ọgbanje nwa weze ọgbanje nwa na-ekwu okwu ya eze ọgbanje odogwu zoro ezo eze ọgbanje ibe imerụ m ibe nwanne echechi merụ mmemme mana mgbe emechara ka nkọrụ mbụ ụwa ibe nwa imere m nke ọ na-enye m obi aṅụrị nwa ogburu eziokwu ibe imerụ m maka ọ na-enye m obi aṅụrị maka ọ na-eme m nnọgide ọdụm ka mbe wa akwa ọdụm ka ntị wee mgbu na n'ije mụ na agadi nwaanyị na okike echi odibe eje eme mbụ na amasị oye nri mgbe emechara ma akọwa ọkwa nye aka ji agbapụ badu dike tete badu nwa na bụrụ dike ite onye na-ebu ajụ n'isi nekwe na mgbọrọgwụ dike na-ekwe m n'ama nekwe na odogwu nwa na-ekwu okwu ya aka ji aka nwa akụta ibe oriri n'ọnụ aka ji aka nwa akụta ibe onyere mba niile aka ji aka nwa akụta ibe ọ na-enye ndị agadi nwaanyị nye ndị ogbenye ha ma nọrọ ọfụma ọkwa nye nwawa odogwu nwa na-etiri mkpu ya ọkwa nye nwawa oge na-awere ezumezuzu na-ere m ya n'ama ozumezuzu kwere m ya n'ama maka otiti dike tiere m ya na ntị ọbụrụ eziokwu mana ọkwanye aka m ji asị ka Chukwu okike dobere nya ndụ mgbe emechara ọgwụ ibe were ji agwụ n'ihu nwa ọbụrụ eziokwu mana ibe nọ n'ụwa ka m kwuekwu okwu ka nkewa ọkara tụlee ibe na-agwa ndị iro kwama esiwe ike fatiwe mkpu alaikiri m ibe ọga m gwara onye na-efere ya nwa ọbụrụ eziokwu ibe na-agwa ndị iro ha mewere m nka mewere m mmọnwụ mana mgbe emechara gwa ya ibe nwaọnụọra ji agwụ n'ihu mgbe emechara gwa ya ibe chokwu ji agwụ na gboo odogwu dike ji kerepụtụ amakwa m ibe eji emere nye nwawa odogwu amakwa m ibe eji emere ara obi na-agụ m mana ibe nọ ka ngwakwa ha na mberede ngiri dike mberede ka eji ama dike ibe mgbọrọgwụ ọnwụ na-agara na-akwa na-eche ọba nne ya na ajịrịja mana mgbe emechara emewe nekwe na ụdị ike ji kerepụtụ nekwe na ala obi na-agụ nwa na-ekwu okwu ya nekwe na ike nga ji eje mba eje oru ha na-amatụ dike ọdụ ka odu n'oru mgbe iruoro dike nso iwe mara n'ibe dike mere ọ bụrụ eziokwu ịmara ibe dike menwuru dike nyekere bụtụ ala obi na-agụ dike gbata ọsọ n'oge erue eze nwanyị mmiri kwuru mmiri nke anyị mara adewa maka anyị amazụkwa aha mmadụ nke iji amazụ aha mmụọ mana ibe anyị bịara ka anyị tiwe mkpu ka anyị mewe ọkara tụlee n'ọja adụ mma ọdụgwu dike nyekere bụtụ ala obi na-agụ biko gbata ọsọ n'oge eru amakwa m ibe nje mmemme mana ibe nnọ ka mgbakwa ha na edi ama mba akpụri edi ama gwa mba akpawori maka ọkụkọ na-ejebe ndị iro ji ofe ọba akwụrụ ọkwanye aka njisi ka nke ọrụ unu niile akụkọ ọkwanye aka njisi ka nke ọrụ unu ọkara tụle n'oge n'elu nekwe na icheoke awere eze ọgbanje dike njekere pụtụ ike nga ọgbọjiji na-ebubo ọbụla eziokwu ike nga ọgbọjiji na-ebubo ọbụla eziokwu mana mgbe emechara ka nke ọrụ na ibe na-abụ nne na nna ji ama odogwu dike gburu odogwu nwa mgbe eji emecha ma mewe ọkwa nnine dike njikiri bụtụ ekene n'ele m Mr. Francis Ọnụọra dike mụrụ odogwu nwa Mrs. Fidelis Ọnụọra dike tete nga ga-egbu n'egbu na ikorobịa ọbụla eziokwu amakwa m ibe nji eji mee nka mewe mmụnwụ mana ibe nnọgụ wote ijiti gwaje ya ọnụ ụmụaka je ndị ile anya mechara ịgawara onwe gị ibu ụwa madụrụ ogo mma mana ibe chọrọ ịgwa onye ọgwụ na nke n'ebe nwa na-ekwu okwu ya onye kwụkwọ ụnụ n'aka ekpe njọ mana ọkụ ụnụ n'aka aka n'ihu ụwa madụrụ ụnụ niile mgbe emechara ka nkọwake nụrụ ụlọ ije ngara mụ na agadi nwaanyị na okike isi nwa owuru eziokwu ọnụgwu n'obe kwu ekwene m n'ama nekwe na mgbịrịgba m na-ahara m n'isi amakwa m ibe mmemme amakwa m onye eji itiwekwe mkpu ma n'oge eruekwe na-erue mụ na ụgbarakwa mara na ngwongwo etiri ọgwụ eme okwene nka mewe mmụnwụ maka si na ikiriga ya ọsọ ọbụbụ okwekwenye anya na owuru eziokwu okwenye ka nwa ọnụọra dike tete ike ga-eji eje mba eje alụ ọbụnagụ ike ga-eji eje mba emewu mmụnwụ nsị ka m bịaru eke na-abịaru maka eke bụ n'ụjọ onye ama ekwe n'aka mgbọrọgwụ gbachikwara ụzọ onye akpọ n'ụkwụ mechara ka nkọwara ụlọ niile akụkọ odogwu n'ọja adụ mma mana ibe chọrọ ịgọrụ na ọgbọ n'enugọrụ ụnụ na ọbụrụ eziokwu aka ọkara tụrụ dibịa ibe ụwa madụrụ na mma maka ọkwara emecha egwu okwu mecha na mechi nka mecha mmụnwụ ọkwa ịma na ọgwọ n'oge ejewe ikpe ziri ezi maka osesi na ya nakwa eji ije ihe were ọ na-akwara iji ije ihere mana mgbe o mechara o jebe nke awere mgbe o nyechara eziokwu akpa n'ime ya maka okwu nwa gbara ikpe
mmemme mana ka ewerenụ m ngwurube ọnụ ọrụ ọgwụrụ eziokwu mmụọ nọ na bụ ọnụ ọla karịa akarị maka ọkwanye nwa mmụọ na-asa dum eje eje ngwa ka nkọjeru na ibe onye polisi gwara m n'ụzọ mgbe m na-eji nje ngala ngwa wure lekwe m napụtara m cheki mpọchi akwụrụ m ọtọ nene na obere nwa na-eme nke eme mmọnwụ akwụsa m jụọ m ibe nji eme nke emewu mmọnwụ asị na-eji arụ ọkụ m amakwa m ibe nji ekwu ekwu mmanya ọwa biko deketaba biko onye amị agba akwa ka egbe echedo m n'ihu ọwụ na mmewe akwa ọwụ na mmewe ka mewe